Gabazia n'iru n'okenye na-ege ntị. Okenye wee na-asị a na-asị na nwata agwọ nwata kwuo sị na agwa ya mana ụmụazị kịta nke na na-emeji ọ dịka ọha esiri hụ na ọhụ nta ka ị na-agwa okenye ka ise nwee isi ime ikike elu ụdị ihe dị nke a ọ na-atụrụ ya mgbe gboo ka ọ na ọha okenye n'ife ụkwanụ m ihe okwu ọ sị na nwata kwuo ọnụ ọ sị na ya ngwa ọgaranya n'iru ya ọ sị n'oge gboo ka ọ dị ile ka ọ ka dị ile n'oge nke anyị ọhịa eziokwu n'ezie ihe niile ndị gboo kwuru ka dịkwa ile n'oge nke anyị maka otu obodo si wee dị kịta ka ọ dị n'oge gboo n'oge gboo enwere okenye nwee nwata nwee chi ojiji nwee chi ofu nwee nni onunu nwee nni mmanụ nwee nni adịghị etinye mmanụ otu ihe dị kịta ka ọ dị mgbe ahụ mana ife gbanwegonu bụ nghọta na ihe ụfọdụ gasị na-adapụtasị n'oge nke anyị na ihe niile ndị gboo kwuru n'okwu karịchakwa ile n'oge nke anyị ihe bụ na nwata kwuo ọnụ ọsọ ọgaranya gwara n'iru n'ezie okenye na-ata okwu eze ma ọ na-ekwu okwu ịta okwu eze abụrụ iwulu okwu itinye na ọ na-ata nakọ ịchọ ikwu okwu ịrụ okwu ị na-ekwu arọ nene okwu ahụ nene ya n'ọgụ isi ma okwu a nkwu ya ma ọ ga-adịkwa mma n'iru ọra onye nụ okwu ọ ga-asịkwa na onye kwuru ihe a ma ife onye kwuo okwu onye nụ okwu a ọ ga-asịkwa na onye kwekwuru ihe a elugo afọ 16 onye kwukwu n'ihe m kwuru ọ ga-asịkwa na onye a na-asụ ka onye Igbo ịbịa ịta okwu eze nwa okwu ya ije ka ị kpọọ ya afọ ịfụ na itinye okwu a n'ihe imekwu mebie ife niile onwe onye ga-anyị na-adịghị ọdụ nwa okwu ya ịtụpụ okunye baba mba sị ga adụzi na m si ebe a pụọ ọsịsọ ọ ga na-eyi emefe ọ ga na-achara m ụgbọ anyị si be m pụọ ọsịsọ maka ife na okwu igwe anyị adabaghị n'okwu ndị na-eji ekwu okwu ụmụ ofu mkpụrụ okwu gara ite ịkwụrụ ọtọ na-ekwu okwu n'ọra wee tinye okwu ofu mkpụrụ okwu n'ọra ndị mmadụ ebinyere gị ụmụnna ebinye na saa maka ife ofu mkpụrụ okwu ịtọrapụ ọnya bụ na na-ata okwu eze ndị Igbo tụrụ inu sị onye malụ na ofu okwu abụrụ ihe olu ebe mmadụ nwụrụ nakwuo n'ọmụ mgburu ọnya sọsọ ofu okwu bụ ihe a mana ikwuo ya ihe esi ya pụta n'afọ 10 na-abịa ibe anyị kwenu na ozi ọdọba ọmụma gburu ya onye ike ka ị na-azị aka ifụ onye ma na ofu okwu abụrụ ihe onye ruo ebe mmadụ nwụrụ ya kwuo n'ọmụ gburu onye ahụ nwụrụ ka onye makwa ma ndị ụmụ oji eghe ekwe ka ị na ka ị ma ma ndị ida na ekwe bịa gwa ihe onye ama eji igbo na ama m ekwe sị mba ma ịma ọma gwazi ihe ofu mkpụrụ okwu ezugo imebiri mmadụ ihe ofu mkpụrụ okwu ezugokwa idozi okwu ibe anyị gbaalụ m memezi ọzọ ọmụ mme ya kama na ememe na-amụghị ama onye egbuzikwa m na-egbuo m nwe ihe ọzọ m ga-agwa unu naanụ m wee nụ mme ihe sọ unu ya eme ha efiọmaka n'anya wee mie mmemezi mbụ oge ọzọ naanụ m wee nụ mmehie sọ unu onye na-ibi anya onye isi ọchasịa ngwa ka nkịta gaa ka a na-agwa onye ori nawa emezikwa na mbọsị ọzọ ofu mkpụrụ okwu mana ịkwụrụ ọtọ ese unu ma ihe na-eme unu na-ezu ume ya ọ bụ na-efewo n'abalị ife emechi metata n'ọnụ ịma ihu na-eme ya ịgwa ụmụnna ya okwu a ịgwa ndị obodo na okwu ọkwụrụ na ọgbọ kwuo ya ya apụta na ya wee hapụ ụwa mana ụmụaka bịa ebe okwu nke ya sisi ụmụaka eche na anyị saa ọ na-ekwu okwu kemgbe nne ya na nne ya ji biri n'ụlọ afọ ọ nụbeghị ka nne ya sere nne ya alagbagbu obi ọ ga-anọkwa ndị na nna ya na-akọ ọnụ na-aba mba mana ndị nne na nna na-azụtala ụdị okwu a na fa na-aba mba na-ekwu mana onwe onye n'ime ha gasị ya asị nwunye ya ma ọ dị alagbagbukwa gị ebe ahụ mana ịfụzia nwa ka ya na nne ya na-ekwu ọsị nne ya alagbagbuo gị ebe ahụ anyị kere ọrụ mụta ịfụ nka mfọ gị onye mụza m gị na-eme nọ na-abụ nwa di ya na ka arụ ọmụ ebe sọ ya ịmụzi amụ ma gbapụrụ gị n'ụlọ nne ya ehurata anya mmiri atụ pam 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 ị na-eche onye ga-agwa ya agba nkịtị n'ọnụ na ị na-emegheri nne ya ehunata anyị akpata oyi ezuo ya arụ nwentị isi ofe isi akụ aka n'ife ya aka ekpe
agba nkịtị na ichere mama ha bụ ebe a ọ bụ mba n'ụgbọala ya na Ọnịsha ọ mahụ na okwu atapalụ nwata kwuo ọnụ si na agwa ọgaranya iri ị na-enye m nri ọgụ na-agụkwụrụ m ụgwọ ụlọ n'Ọnịsha ọgụ na-azụrụ m ụmụ m ka ịmụza m gịnị eme ma gbapụrụ n'ịmụrụ m mgbukwa onwe gị na nwa ebe ahụ nwata kwuo ọnụ si na agwa ọgaranya n'iri ọ na-alụsi nwunye na ihe mụ na nna m jee n'ọnọ che nọ mgbe ha na-agba ya nkịtị agwakọta anya ha tata oruzie okwecha nze ya nwunye site na ihe gwa nna ya ajọkakwarụ ka m kpọkwa nwanne m nwoke kosoro m ha ikwu nwunye kpọọ nwanne nke taya dịkwa ntesa bịara ka ịnụ ihe ndị m na nna ya na-eje nwanne ya bịa kpachara ha osi oge nwoke nna n'ihi ikwu ajọgbu onwe na nwata kwuo akwa ọnụ si ọgaranya agwa n'iru nna ya ka ịgwalụkwa nnachighị azụ ụlọ ilu isekpuru anyị si nna m biko ekwujọ m biko ịmalite uche agbaghalụ mmadụ ịgbaghalụ m ekwuwa m ọnụ biko nna m ka ịgbaghalụ m bie m aka n'isi nachigara azụ n'uke ịmara ihe ije mee ya imeghie ihe agbago gbada na ndụ a ya apụta n'okwu a nwoke a na-enye anya elu eziokwu sị na ha gwachago ikwuwakwa ọnụ ọtakwa na nwata kwuo ọnụ ọtakwa na nna ya ụmụ ga-amụ tara ya ụfụ zụọ gị ibiri n'ụlọ ya ọbara ka na nwa dị aka nna ya ka na nna na nwa dị isi ọgbọ nachighị azụ n'ụlọ ebe ụdị inu a na-ezi apụta ọ bụrụ ihe ị na-ebụta uche kwuo ya ịkparị onye nkụzi ịkparị onye ọzọ onye ọbụla na-ekụzi ya na-aga onwe ife ahụ ikwucha ya ịnagodo na be mmadụ ga ịma nnafe na be mmụọ daalụrị nne okenye ịgbalịgwu ya ọfụma ka anyị na-aga n'iru